ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ana m ekele gị maka okwu gị taa. Ma ekwenyere m na anyị ụfọdụ mmadụ ha ga n'otu ihe n'ụbọchị nke taa nke ga-abụrụ ha ebe ntụgharị n'ụbọchị taa. Ekelere m gị maka okwu gị, nyere m aka ikwu ya otu ahụ nke ị chọrọ ka esi mee ya, ma nyere onye ọbụla nke na-ege ntị aka ka ha nụ ihe bụ ihe nke ha kwesịrị ịnụ n'aha Jizọs. Amen. Ọ ga-amasị m na unu ga-emepe akwụkwọ nsọ unu na Aịzaya isi 61. Na mbụ ka m kwuo na Jizọs nwere ike ịgwọ gị ebe ọbụla nke ọ na-afụ gị, ebe niile. Ọ bụrụ na ọ na-afụ gị n'ime mmụọ, n'echiche, na mmetụta, n'ego, na mmekọrịta gị, achọrọ m ka ị jidesi ike ihe nke m ga-ekwu ugbu a. Enweghị akụkụ nke ndụ gị nke Chineke na-achọghị ịma banyere ya. O nweghị ihe ọ bụ. O nweghị ihe ọ bụla na ndụ gị nke ọ na-achọghị ịma banyere ya, ma o nweghịkwa ihe ọ bụla nke dị na ndụ gị nke ị na-apụghị iwetara ya ma yọọ ya ka o nyere gị aka na ya. Mana echere m na nke a bụ mkpughe dị ukwuu nke nwere ike ịbụ ihe ndị kwere ekwe nọ n'ụwa niile kwesịrị ịnụ, n'ihi na atụfuru m ọtụtụ afọ n'ime ndụ m dịka onye kwere ekwe, na-eche na n'ezie amaghịdị m na ama m amachee nke a, mana amaghịdị m na Chineke chọrọ ịma ihe banyere akụkụ ahụ m niile, na-abụghị naanị akụkụ nke ime mmụọ, na ịgbaghara mmehie m ha ma nyere m aka ịga eluigwe. Na mbụ amabudu m na enwere m nsogbu nke echiche. Echere m na mmadụ niile nọ n'ụwa nwere nsogbu. Amaghị m na o sitere n'echiche nke m. Amaghịdị m nnọọ na enwere m nsogbu n'otu m si eche echiche. Ama m na a na-akpasu m iwe ọsọ ọsọ, na-ewekwa iwe nke ukwuu. Amaghịdị m na amaara m na ekwenyeghị m n'onwe m na ana m abụ onye na-akwagharị ndị mmadụ na-achọ ịchịkwata ihe niile. Ịma, mgbe anyị niile mere ihe nzuzu ka anyị wee dị ndụ n'elu ya, anyị achọ ụzọ anyị ga-esi tee ya mmanụ. Anyị etee ya mmanụ, na-enye mkpesa banyere ya. Ọ na-adịrị anyị mfe ịgwa onwe anyị na mmadụ ọbụla ọzọ nwere nsogbu, na ọ bụrụ na ha ga-agbanwe na ihe ga-adị mma. Mba, ma ọ bụkwanụ. Bịanụ, ihe a bụ ụtụtụ Satọde, ike gwụtụrụ m obere. Unu ga-enyere m aka taa. Amen. Ugbu a, mana achọrọ m ka ị mara na ihe ọbụla nke na-afụ gị ụfụ, Chineke chọrọ ịgwọ ya ugbu a. Mgbe m bidoro na-aghọta akwụkwọ nsọ dịka ihe m chọrọ ịgụrụ unu ugbu a n'akwụkwọ Aịzaya, ọ bụ ihe mgbanwe ndụ wee nye m. Ya mere, amaokwu nke mbụ, mmụọ nke Chineke dị n'arụ m, n'ihi na Chineke eteela m otute mmanụ, mee m ka m zuo oke izi ozi ọma, wee nye ndị dị umeala n'obi, ndị ogbenye na ndị nọ n'ahụhụ. O zipụla m ka m kechie ma gwọọ obi etiwara etiwa. Ekwenyere m na ụwa jupụtara na ndị etiwara obi ha. Ma gịnị ka nke a pụtara? Ka anyị mepụta ya na mpụta ihe. Echere m na onye etiwara obi pụtara onye etiwara na onye ọ bụ. Ọ pụtara na anyị anaghị eme n'ụzọ nke Chineke chọrọ ka anyị mee. Ọ bụrụ na anyị na-eme n'ebe otu anyị nwere ike. N'ezie, n'ụzọ m siri kpaa agwa na mmekọrịta m mụ na ndị mmadụ, karịchasị otu m si akpa agwa na mmekọrịta mụ na di m, bụ nnọọ ihe dị iche n'ịtụnanya karịa otu m siri kpaa agwa afọ 40 gara aga mgbe mụ na Dev lụrụ di na nwunye ọhụrụ. Ikwu eziokwu, m lee anya n'azụ, ana m echesi olee otu i siri guzogide m nọ n'ụwa, ma ọ bụ mụ na gị ebiri. Mana Chineke nyere ya amara, n'ihi na Chineke hụrụ obi m. Ma ihe kacha mma bụ Chineke anaghị ahụ ihe ị bụ, mana ọ na-ahụ ihe ị ga-abụ ma gị na ya soro gatụ njem. Amen. Ma n'ikwu n'akụkụ n'ebe a, mgbe ụfọdụ Chineke nwere ike inye gị onye obi ya tiwara. Ama m achọrọ m onye nọ nke ọma, nọziri anọzi, onye zuru ezu, ka o nwee ike inye anyị obi ụtọ. Ma n'eziokwu, anyị na-ekpe ekpere sị anyị chọrọ ka Chineke were anyị kwara ngwa ọrụ. Ma n'eziokwu, ihe m ga-agwa gị ebe a bụ ihe bụ eziokwu. Dev dị afọ 26. Adị m afọ 23 mgbe anyị zutere. Agabigala m ọlụlụ di na nwunye jọrọ njọ na ịgba alụkwaghị m afọ 5 ka mụ na onye mesoro m n'ụzọ na-adịghị mma biri, ka e mesochara m ụzọ na-adịghị mma na ndụ m. Na ndụ m niile enwere m otu nwa,
N'ụzọ dị ụtọ akpọrọ m ya David, ma ya akwụsị n'ihu ụlọ nne na nna m ịkwọrọ nwata nwoke ya na ya na-arụ ọrụ, ma anọ m na-asa ụgbọala m, ma eyi m mbe n'ukwu, ma nwee isi ndị a toro eto. Ịma anya nwa bụ Dev na-ekpe ekpere maka nwaanyị, ya na-asị Chineke na achọrọ m ịlụ nwaanyị, achọrọ m ịlụ nwaanyị. Ma ọ bụ onye kwenyere na okwukwe na-enweghị ọlụ bụ ozu, n'ihi na ọ na-akpọ ụmụ nwaanyị atọ otu mgbe. Ya mere ọ nọchaghị n'ịjụ oyi, ma nọrọ ọdụ nọrọ nga ahụ. Ọ nọ na-agbaso ya, ma ya sị na ọ ma n'ime mmadụ atọ ndị ahụ na o nweghị nke ziri ezi. Mgbe ọ hụrụ m, ya sị, hee, mgbe ị sachaa ụgbọala ahụ ị ga-asara m nke m. Ịma atụkwasịghị m ụmụ nwoke obi, abụ m onye ahụ mgbakasị. Ịma obere ọnụ ọjọọ, m sị ya, ọ bụrụ na ị chọrọ ka ụgbọala gị ka a saa ya, gị saa ya n'onwe gị. Ma ya sị na ihe kwuru okwu n'ime ya mgbe ahụ bụ, nke a bụ nwata nwaanyị nye m. Ya mere o nwere ike isi adịcha ya mma ma ekwuwe, amaghị m o. Mana nke a bụ ihe a na-ekwu. Mgbe o bidoro na-ekpe ekpere maka nwaanyị, gee ntị ihe o kwuru: Chineke, mee ka ọ bụrụ onye chọrọ enyemaka. Ugbu a n'eziokwu amaghị mmadụ ole ga-enwe obi ike ikpe ụdị ekpere ahụ. O nwere onye na-ebe a chọrọ ịlụ di na nwunye, nke ga-asị Chineke, achọrọ m ịlụ di na nwunye, ịlụ onye metọrọ emetọ nke m ga-enyere aka. Ma nke a bụ ihe ị ga-echeta, na o nwere ọtụtụ mmadụ ndị nọ ebe ahụ nke chọrọ enyemaka. Ma abụ m otu onye nke ama m ihe banyere Chineke kamgbe m bụ nwatakịrị nwaanyị. Mana achọrọ m nnọọ ife Chineke, achọrọ m ibi ndụ ziri ezi ma na-efe Chineke. Enwere m obi dị mma, mana enwere m mmadụ nke etiwara etiwa. Etiwara m n'ime m, ma achọghị m onye ọbụla naanị bịa gwa m banyere Jizọs, n'ihi na ndị mmadụ emeela nke ahụ. Achọrọ m onye ga-egosi m Jizọs. Bịa n'ugbu a, gee ntị. Ma o nwere ike Chineke etikọtala gị na onye etiwara obi, onye emetọrọ emetọ, onye ọ na-adịchaghị mfe gị na ya imekọ ihe, mana enwere ọkụ kpali gị ebe ahụ. O nwere ihe ekwesịrị ịzọpụta, mana o nwere ike Chineke chọrọ ka ị nọrọ ebe ahụ. Ime echere m na o nwere ije ozi dị ike nke bụ ije ozi ịnọ ebe ahụ. Ị nụrụ ihe m na-ekwu? Mgbe ụfọdụ anyị ekwesịghị izi mmadụ ozi ọma, nke ahụ nwere ike ịbụ ihe kacha njọ anyị ga-eme. Mgbe ụfọdụ a chọrọ naanị ka anyị nọrọ ebe ahụ, ma anyị kwesịrị ịnọ dịka onye oyiri Kraịst, na-abụghị onye okpukpere ndị Farisii. Enweghị ihe dị iche. Bịanụ ndị otu anyị, ma naanị bụrụ ezi onye otu Kraịst mgbe niile. Ma mmadụ nwere ike isi na o nwere ụzọ dị iche ha na-ebi karịa nke m na-ebi. Lee, abụ m onye metọrọ emetọ, amadị m ihe udo wụ. Amaghịdị m na ịnọ n'udo kwere omume. Ebiri m n'ụlọ iwe ebe a na-aba mba na-alụ ọgụ oge niile. Anọ m nọọ dịka ịma ebe mmehie na obi ọjọọ na mmegbu bara ụba. Etoro m na ihe niile dị na ndụ m, agbara m mgbọrọgwụ n'ụjọ. Amaghịdị m ihe udo dị ka ya. Ma n'ebe a, Chineke enye m nwoke a. Ma mgbe m lụkwara di nke mbụ m, otu a ka Chineke ji aza ekpere. Mgbe mụ na di m nke mbụ bikwe, edina m n'akwa ndina mụ na ya na-ekpe ekpere otu abalị. Chineke, biko nye m otu onye n'otu ụbọchị na ndụ m ga-ahụ m n'anya, ma mee ka ọ bụrụ onye ga-akpọ m gaa ụlọ ụka. Nke ahụ bụ ekpere m. Biko nye m onye ga-ahụ m n'anya nke ọma, n'ihi na amaara m na nwata nwoke ahụ ahụghị m n'anya. Amaara m nke ọma na ọ gaghị alụpụta ọlụ mgbe m lụrụ ya, mana achọsiri m ya ike. Ma ndị chọsiri ihe ike na-eme ihe ndị nzuzu. Ma ya mere, ruo ọtụtụ afọ, mana ọ bịara dịtụwa mma ka afọ na-aga, ma ruo ọtụtụ afọ, Dev bụ nnọọ onye nke Chineke nke nọgiderenụ. Nke a apụtaghịkwa na ọ baara m mba, ọ pụtaghịkwa na ya emeghị. Ịma, o kwuru okwu banyere omume m. Dev nwere obi ụtọ n'ihu m. O kweghị ka m zuru ọṅụ ya. O nwere udo, o nwere mgbaghara. Ọ bụ ezigbo ihe ịma atụ dị egwu. Ma o mere m nnọọ nwa agụrụ, nwa akpịrị ịkpọ nkụ banyere ihe o nwere. Ọ bụ akwụkwọ nsọ o kwughị na ọ bụ gị bụ nnu nke ụwa? Ka m jụọ gị ajụjụ, ị na-eme ka akpịrị kpọọ mmadụ nkụ banyere ihe ị nwere?
mmadụ ọ na-ele gị anya sị nwanna ọ ga-amasị m ka m dị otu a. Amadịghị m na ndụ dị otu ahụ kwere omume, ya mere otu ọ dị ana m ekwupụta nke ahụ maka ezi ọtụtụ. Ịma mgbe ụfọdụ ị ga-ekpebi ịta ahụhụ na ụfọdụ ihe nke na-adịghị mma wee nye gị n'ihi nzọpụta na ọgwụgwọ nke onye ọzọ. N'ikwu eziokwu, ana m eche na aga m aga n'iru ikwu na mgbe ụfọdụ anyị na-eche na anyị nwere mmetụta banyere ihe anyị na-enweta na ihe niile, ma ọ na-enye anyị nnwere onwe ma ọ dịghị enye anyị. Ma ịma ọ dị ka anyị ga-akwụsị ị na-ekpe ekpere isi Chineke were anyị kwara ngwa ọrụ ma ọ bụrụ na o si anyị n'obi. Ngwa ọ dị mma, aga m agakwa n'ihu. O zitere m ka m gwọọ ndị etiwara obi, ka m kwupụta ma kwubie nnwere onwe nye ndị eji na-agbụ n'ime mmụọ na n'anụ arụ, na imepe ụlọ mkpọrọ na anya wee nye ndị ekere agbụ. Ụdị akụkụ akwụkwọ nsọ dị oke egwu ebe a. Ikwupụta afọ nke onye nwe anyị nabatara, afọ nke iru ọma ya, na ụbọchị nke ịbụ ụbọ nke Chineke iji kasie ndị na-eru uju obi. Ma ịma ụbọchị nke onye nwe anyị nabatara na-abụkarị ụbọchị taa. Ụbọchị taa bụ ụbọchị ahụ nke ị ga-eji malite ọgwụgwọ ga-adị na ndụ gị. Ụbọchị a bụ ụbọchị e nwere ike ịzọpụta gị. Ụbọchị a bụ ụbọchị nke Chineke nwere ike imetụ gị aka. Ụbọchị a bụ ụbọchị ahụ ka ị nwere ike inwe ntụgharị zuru oke na ndụ gị. O kwesịghị ịbụ echi, o nwere ike ịbụ ụbọchị taa. Jizọs abụghị onye dị elu ga-abụ, ọ bụ onye dị elu bụ. Amen. Ma ọ nọ ebe a nye gị taa. Ma ozi nke kacha mma bụ ị gaghị ma ọ bụ na ị nweghị ike ịnata ihe ọ bụla nke Jizọs mere wee nye gị, ma ọ bụ m onwe m kwa. Ya mere anyị kwesịrị ịmụta otu esi anara dịka ụmụaka ma nwee ezi obi ekele na Chineke hụrụ anyị n'anya. Ugbu a, inye ndị na-eru uju n'ime Zayọn nkasi obi na ọṅụ. Amaokwu nke 3, Aịzaya isi 61 amaokwu nke 3. Inye nkasi obi na ọṅụ nye ndị na-eru uju n'ime Zayọn. Onwe onye n'ebe a nke na-eruola uju nke ukwuu, nke nọgiderela ogologo ndụ gị niile, ma ị dị na njikere inwe ọṅụ. Inye ha ihe oyiyi, ihe a na-eyi eyi, ihe njikwa nke ịma mma karịa ịtụ ntụ. Haleluya. Ugbu a, ịma mma karịa ntụ. Nke ahụ pụtara na ị nwere ike iwere nnọọ ụdị ndụ ahụ jọrọ njọ ma ị nwere ike wetara ya Jizọs, mana ọ ga-ewere nke ahụ, ma ọ ga-enyeghachi gị ihe mara mma. Bịanụ. Mana ugbu a ka m kwuo ihe dị mkpa ebe a. Nke a bụ isiokwu ebe a. Ọ dị mma ịgụ akwụkwọ nsọ dị otu a gị sị, ọ dị mma, achọrọ m ịdị mma karịa ntụ, mana ị ga-enyepụ ntụ gị tupu gị enweta ịma mma ahụ. O Chineke, gịnị ka ị na-ekwu ihe ahụ? Ọ dị mma. Obi ilu, mgbakasị ahụ, ịkwali aka elu, agwa ọjọọ, ebere nke onwe, iche echiche ọjọọ, mmụọ jụrụ oyi na-emegharị ahụ nke na-anọrọ ọdụ mgbe niile na-achọ ka mmadụ na-emere ya ihe oge niile. Ha agaghị emenwuru onwe ha ihe ọ bụla. Bịanụ, enweburu m ihe ndị ahụ niile n'ime ndụ m. Ha niile. Amabu m na ịdị mma ahụ dị adị, mana mgbe m mecharakwara chọpụta, achọbụ m inyepụ ntụ m. Ịma mgbe ụfọdụ ọ na-amasị anyị ịnọrọ akpọrị ndụ na ịnọrọ ọdụ na-emere onwe anyị ebere ụbọchị niile agwụ. Ị ga-akwụsị ihe ahụ, nke a ga-emere gị ihe ọma ọbụla. Ọ bụrụ na ị ga-enwe nnọọ ndụ mara mma, nzọụkwụ nke mbụ, ịgbaghara mmadụ niile ndị mejọrọ gị n'ozuzu oke, kpamkpam, gbagharachaa ha. Ma n'eziokwu, ihe ha mere gị ezighị ezi, ma ị naghị emerụ ha ahụ site n'ịkpọ ha asị. Biko ghọta, ị naghị emegbute onye ọbụla nke mejọrọ gị site n'ịkpọ ha asị ma ọ bụ iwere ha iwe, mana ị na-aga n'iru ị na-emejọ onwe gị, ma ekwensu na-enwe oriri na nkwari. N'ezie, ọ dịghị mma. N'ezie, ihe ndị mmadụ mere anyị adịghịkwa mma.
ma o nwere atụmatụ kacha mma nọ n'okwu Chineke. Nke ahụ bụ Chineke sị, aga m eweta ikpe ziri ezi. Nke ahụ pụtara na Chineke bụ naanị onye nwere ike iwere ihe na-ezighị ezi ma mee ha ka ha zie ezie. Ma Chineke ga-eme nke ahụ, mana ị ga-edewe ntụ gị. Ma nke a bụ ụdị ebe anyị nọ taa. Ị dị na njikere ịgbagharacha kpamkpam n'ozuzu oke? N'ezie, agbalịala m, ma ọ dị m ka mgbaghara mmehie abụghị otu ihe si emetụta gị. Ọ bụ ihe ị na-ekpebi, otu ị ga-esi meso ndị mmadụ, na otu ị ga-esi ekwu okwu banyere ha, na otu ị ga-esi ekpere ha ekpere. N'ezie, ị nwere ike ịhịkọ n'ime onwe gị mgbe ị hụrụ onye na-emejọ gị, nke emejọrọla gị. Nke ahụ apụtaghị na ị gaghị agbaghara ha, ma hụ ha n'anya. Ruokwa ịhụnanya abụghịkwa mmetụta, ọ bụ mkpebi. Mba, anyị achọghị ikpere ndị iro anyị ekpere ngọzi, mana Chineke sị emee ya. Ya mere, a ga-enwe ihe dị ịtụnanya wee nye anyị n'ime ya. N'ezie, agwabeghị m Chineke, aga m ekpe ekpere ka ị gọzie ha, mana aga m agwa gị n'eziokwu, achọghị m ka ị gọzie ha. N'ezie, anyị ekwesịghị iji Chineke egwu egwu. Ọ maara ihe niile. Ịma, adị m ka ụjọ na-atụ ma ọ bụrụ na m kpee ekpere, o nwere ike ịnọ ekpere m gọzie ha, mana achọghị m ka ọ gọzie ha. Ma ịma, aga m eme ya na nrube isi wee nye gị. Ịma, echere m o nwere ike Chineke ga-aza sị, ị kwesịghị isogbu onwe gị banyere nke ahụ, mana ihe mbụ m ga-enye ha, aga m ebu ụzọ nye ha mkpughe. Ọ bụghị na ikpere ndị iro ga-ekpere na ha ga-enweta ụlọ ọhụrụ na ụgbọala ọhụrụ. Ịma, mgbe anyị bidoro kpewere ndị mmadụ ekpere, ọ pụtara na Chineke nwere ike imepe anya ha ịhụ ihe bụ ezi ihe ha na-eme. Ịma, nke a bụ ya, ime ndị mmadụ ihe mwute na-ewute ha. Nna m bụ onye emetọrọ emetọ, ma ọ makwara na imegbu m site n'akwamiko bụ ihe ọjọọ. Ma ana m agwa gị eziokwu, echetara m otu ụbọchị o lere m anya dịka n'ezie adị m ebe afọ 60 mgbe ahụ, ya nwa nọ afọ 80 mgbe ahụ. Ọ yọghị m ayịyọ, ya emechaa gagharịa na-eme ya. Ya wee sị, amaghị dị m ma otu na ihe m nọ na-eme gị nọ na-ewute gị otu ahụ. Mana echeghị m na ndị mmadụ na-aghọta ya. Ya ebido na-ahụ ọtụtụ ihe na ihe onyonyo banyere mmegbu, bido na-enwetatụ ihe mkpughe banyere ihe ọ na-eme ndị mmadụ, ma ọ maghị ihe ọ bụla. Ọ maara na o zighị ezi, ma ọ makwa na ọ bụ ọchịchọ nke onwe, mana ọ maghị ma otu ihe nke ọ ga-akpatara m gaje ịbụ na ndụ m. Ma echere m na ọtụtụ mmadụ ndị na-emejọ anyị, ha nọ na-eme n'ihi ihe mgbu nke ha, ma ha amaghị dị ma otu ihe ha na-eme. Ma ọ dị mkpa na anyị ga-akwụsị ị na-ewe iwe banyere otu ihe oge niile, ma nwee obi ụtọ na Chineke nwere ike iwere ihe ọ bụla n'ime ndụ anyị wee rụpụta ọrụ ọma n'ime ya. Amen. Olee ụdị ozi ọṅụ nke ozi Onyenwe anyị Jizọs Kraịst bụ? Ozi ọma ahụ nke okwu Chukwu. Mmụọ Chineke abịakwasịwo m izi ozi ọma, iwetara unu ihe obi ụtọ na ozi ọma, na o nweghị ihe ọ bụla nke nọ n'ime ndụ gị na-ewute gị, nke Jizọs na-apụghị ịgwọ. Ugbu a, ọ na-enye anyị mma n'ọnọdụ ntụ, otite mmanụ nke ọṅụ karịa iru uju, ihe mgbokwasị nke otuto karịa mmụọ dị arụ bụ ibu arụ na-ada ada, na a ga-akpọ gị osisi nke ezi omume, bụ ibu si ike ma bawanye ụba, pụọ iche n'izi ezi, ikpe ziri ezi na ịkwụzi akwụzi na Chineke, ọkụkụ nke Onyenwe anyị, ka ya onwe ya bụrụ onye a ga-ebuli elu. Ya mere, Chineke chọrọ ịkpọpụta anyị site na ihe mmetọ emetọrọ emetọ, ghọọ onye a gwọrọ agwọ, mee ka o zuo oke, na-enyere ndị ọzọ aka, onye ndụ ya na-etokwe ya n'ume nke ọ bụla ọ na-eku. Ị na-ekwu inwetaghachi ekwensu, ka m gwa gị, ịkwụghachi bụ ihe na-adịghị amasị ya. Mana amaokwu 7 na 8, n'ihi ihere gị gara aga ị ga-enwe nkwụghachi okpukpe abụọ karịa inwe nlelị na ịta ụta. Ndị gị ga-aṅụrị na ihe ha nwere. Ya mere, n'ala ha ga-enweta okpukpe abụọ ihe ha tụfuru. O Chineke m, ọṅụ ebighị ebi ga-abụ nke ha. Ime enyepụrụ m ụfọdụ ihe, o nwebeghị mgbe m bụ nwata. Echere m ka ahụ gara atọ ụtọ, mana ugbu a enwere m okpukpe abụọ dịka okwu Chineke kwuru, ihe m kwesịrị inwere ọ bụrụ na m nwere ndụ kwesịrị.
anọruru ala na-echegbu onwe gị n'ihi na ị nweghị ndụ kwesịrị. Nyefee ya Chineke. Nyefee ndụ ahụ nke etiwara etiwa ị nwere. Nyefee ya ihe mgbu gị. Nye ya ihe ọjọọ gị niile. Nye ya ihe niile nke ị nwere ajọ omume banyere. Maka onye ghachi gị okpukpe abụọ ihe ndị ị tụfuru. Ị ga-enweta ihe kacha mma n'ụzọ n'ikpeazụ karịa ka ị gara inweta mgbe ị bidoro kwadowe atụmatụ ọrụ. N'ezie, ọ bụrụ na anyị ghọta nke a, otu anyị nwere ike isi bụrụ ihe ọ bụla karịa naanị inwe obi aṅụrị na njem anyị na Chineke ma ọ bụ mmekọrịta anyị na Chineke. Ma ịma ihe mere na ị gaghị agwa m na ihe m na-ekwu abụghị eziokwu. Nke a abụghị ihe a chịkọtara achịkọta. Nke a abụghị oge eji akpa ihe ọchị. Nke emeela m onwe m. Ma ahụkwala m ya mgbe o mere ọtụtụ mmadụ ndị ọzọ. Dev kọrọ akụkọ ya n'abalị banyere nna ya ịbụ onye na-aṅụbiga mmanya oke na onweghị mgbe ọbụla o nyere ụmụ ya aka. Ọ bịa dị ihe ọbụla dị ka egwuregwu. N'ezie, nna ya nọ na-ehi n'ezi oge niile. Mmanya na-ebu ya. Ha nwere ihe dị ka n'oge mgbe ahụ ha nwere ihe dị ka ite ọkụ. Anyị nwere ite ọkụ. Anyị nwere ihe eji etinye ọkụ. Ma mgbe ndị mmadụ na-enweghịzi ihe ha eji ọkụ ndị ahụ eme, ebe ahụ adịzie ka ime ụlọ ruru unyi. Ma ebe ahụ ka nna ya na-ezo kalama mmanya ahụ, ma ụmụ ụlọ niile ga-ejupụta na kalama mmanya. Mana n'agbanyeghị nke a, Dev nwere nne maara Chineke. Ma ya onwe ya makwara Chineke. Ma ọ rụrụ ọrụ na ndị ọchịagha. Ma ọ chọrọ inyere mmadụ aka. O kpere ekpere ka Chineke nye ya nwaanyị chọrọ enyemaka. Chi m, lee n'ebe anyị nọ ugbu a. Ma anyị gaara ịnọrọ bụrụ ndị nzuzu abụọ ndị lara n'iyi. Ọ gaara inwe obi ilu n'ihi na o nweghị nna. Ọ gaara ịnọrọ bụrụ onye mmanya dị ka nna ya. Ọ gaara ijupụta n'ịkpọ asị. Agaara m na-akpọ ndị mmadụ asị na ndụ m niile. Agaara m ịbụrụ onye akwụna. Amaghị m ebe m gaara ịga. Mana Chineke bịanụ. Mana Chineke ọ dị nnọọ ka n'ụbọchị taa gị were nkeji ise wee chee echiche banyere ihe ọ dị ka m bụ n'ime m oge ahụ. Enwere m ike iyichi akwa gaa ụlọ nzukọ tee ihe n'ihu m, onweghị onye ga-ama. Ma nwanne, ị gaghị achọ dị ka mụ na gị mekọọ ihe ma otu. Dịka m kwuru, anyị nwere ike iyichi akwa, buru ya gaa ọrụ, buru ya gaa ụlọ nzukọ, ma ọ bụ gaa ebe a na-azụ ahịa. Mana gị onwe gị ịnọkete ndị mmadụ. Nwanna, nke a bụ ihe mere ọtụtụ mmadụ ji emebi ịdị n'otu. Ụjọ na-atụ ha na mmadụ nwere ike ịchọpụta ihe ha dị ka ya. Amaokwu nke 8. Ahịrị nke mbụ. Mụ onwe m bụ onye nwe anyị hụrụ ikpe ziri ezi n'anya. Otu n'ime ihe ndị na-atọkarịcha m na-agwa Chineke bụ na ọ bụ onye ikpe ziri ezi. Ndụ adịghị mfe, mana Chineke bụ onye ikpe ziri ezi. Amen. Ugbu a, ekweghị m na Chineke chọrọ naanị ka ị bụrụ onye emejọrọ na-ebikwa na mwute. Ekwenyeghị m na Chineke chọrọ ka anyị bụrụ ndị agwọrọ ma birikwe dịka ndị agwọrọ. Eche m na ọ chọrọ ka anyị zọpụ ụkwụ nke atọ nke m gaji ikwu ugbu a, inyere ndị ọzọ aka. Ya mere, ọ bụrụ na ị chọrọ ka obi gbawa ekwensu inweghachita ya maka ihe niile nke o mere gị sị, agaghị m ebi dịka onye merụrụ ahụ na ndụ ya niile. Aga m anata ọgwụgwọ, ma agaghị m anọrọ ọdụ ebe ahụ. Aga m ebuli wee kpọrịa ndụ na ọgwụgwọ m. Aga m eji ndụ m nyere ndị ọzọ aka, na-achọpụtakwa na ihe Chineke mere m na o nwekwara ike imere ya onye ọbụla ọzọ. Ịma, ị nwere ike ịkwụsị mmebi nke ọgbọ ruo n'ọgbọ. Ọ bụrụ na ị ga-abụ onye ga-ewere ọbara Kraịst wee kachie ndụ gị si na nsogbu a nke si n'aka ndị nna m ha wee rute m, agaghị esi n'aka m wee rutekwa n'aka ụmụ m. Enyefekwala ya ụmụ gị. Ugbu a, na mmetụta nke echiche, ndị na-ejighị ahụ bụ ndị e merụrụ ahụ na mkpụrụ obi ma gwọbeghị ha nke ọma. Olee ụzọ esi eru ọgwụgwọ? Edeturu m nzọụkwụ ole na ole ebe a. Nke mbụ, kwere na Chineke ga-arụpụta ihe niile nke mere gị ka ọ ghọọ ihe ọma. Nke a bụ ihe mbụ nke ị kwesịrị ikwere. N'agbanyeghị ihe mere m, Chineke ga-arụpụta ya ka ọ ghọọ ọrụ ọma. M bụrụ gị, aga m eji nkwere a na-ebi ndụ na ndụ m niile kwa ụbọchị. Nke abụọ, gbagharacha kpamkpam. Anyị ekwuole banyere nke ahụ. Nke atọ, nwogharịa uche gị. Ọ bụrụ na emejọọla gị nke ukwuu, m na-agwa gị eziokwu, ị gaghị eche echiche ziri ezi. Ewela iwe, nke ahụ bụ eziokwu. Achọghị m ịkparị gị, mana ị naghị eme ya. Anyị anaghị akọ mmadụ ole nke hụrụ Chineke n'anya. Emetọọla obi ha. Ha kwenyere asị niile a nke ekwensu gwara ha na ị gaghị abụ onye mmeri, ị gaghị adị mma, ịbụ ahịa emekasara emekasa. Atụfuru m ọtụtụ afọ na ndụ m ịnọ n'ọnọdụ ihere. Ihere na-eme m, ọ bụghị naanị ihe nna m mere m, kama ihere na-eme m n'ihi na o mere m ya.
enwere m egwu na-akụ n'ime isi m mgbe niile, nke bụ egwu otu ahịrịokwu: gịnị na-eme m, gịnị na-eme m, gịnị na-eme m, gịnị na-eme m. O nwere onye n'ime unu na-anụ nke ahụ? Gịnị na-eme di m, gịnị na-eme di m, gịnị ka m jiri adịghị m ka ndị ọzọ, gịnị na-eme m. Ịma ihe mere anaghị m anụzi egwu ahụ ọzọ, anaghị m anụzi egwu ahụ ọzọ. Amen. Emejọọla gị n'oge gara aga, gị dị ka onye merụrụ ahụ na mkpụrụ obi gị, obi etiwa gị. Ịma Chineke chọrọ ịgbanwe obi ntiwa ahụ ka ọ ghọọ ozuzu oke. Ọ chọrọ inye gị ịma mma maka ntụ gị. Ị ga-adị na njikere inyepụ ntụ gị. Ị ga-akwụsị ị na-ele anya n'azụ ma bido ị na-ele anya n'ọbịanihu. Chineke nwere ihe ndị dị ebube o dewere maka gị. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.